ijenu ijenu selike elege muwa Ano ekweme kadela ije muwa ijanu selike kadela ije muwa Ano ekweme Samuel wabi onye mana goka anu mozo abia mozo oyinbo si na-emeze onye ọma ọkwa gizi na si na-emeze ebe n'ụma na ilo na siga delele maka ịmanugo Chukwu tụrụ mmadụ n'elu ụwa n'ọnya ka otu aga onye Chukwu gọziri agọzi eze ka ọ bụ ime n'ụba na nwanne m ị na-eme na nkele onye Chukwu gọziri agọzi eze ka ọ bụ ime n'ụba na nwanne m ị na-eme na nkele ijenu ijanu selike eloge m ụwa Ano ekweme kedela onye nke m ụwa ijanu selike kedela onye nke m ụwa Ano ekweme ụmụ ụwa gede m ntị n'onwere ibe ma gwa ụmụ maka na ibe anya m na-abụ n'elu ụwa ọnụ ma pụrụ ịkọwa ya ime mma dị nọ n'okwu ime njọ dị nọ n'okwu ọ bụrụ maka ụba na-ese nwa mama olụmọlụlụ m ka na-enye ekene maka ịma na ime n'ụba na ya ọnụ ịma na ilo na siga adelele ụba nyere scholarship na Anambra East and West ibe onye Benjamin ilo na si ka ọ kwụsị ilo na si ma adelele ụba lụlụ ezi dị lọra niile ojimote mogo nwanne nke m ụba oyimụba na-ese nwa mama o jide ka iji jide ekwe ka iji o jide ekwe ka iji oyimụ jide ekwe ka iji o ime n'ụba na nwanne m ilo na siga adelele okwu kwelu ụba na-ese ịna-eze ndị ilo gị na-eze ndị oyi gị maka ịmara ma bụ oyi gị bụrụ gị njọ n'obi ịna-eze ndị ilo na-eze bụ oyi gị n'ịmara ma bụ oyi gị gbalụ gị njọ n'obi maka na ịmale na ndị oyibo soro se uno ma na hinde kila broda o nwere ibe ị ga-eme wee metụ ụwa mma n'ịma mma n'ịnọ n'okwu ije ọjọọ n'ịnọ n'okwu inwe ego n'ịnọ n'okwu ịda ogbenye ọka gị njọ kedụziele gị eme ụwa dị mma ka onye nwere ego nọzi n'abụbụ onye na-enwere ego dọla atọ na nwaanyị amalị mma kotolo okwu onye jọlụ njọ nọ na mfuju anya kedụzi ibe anyị ga-agbaba o nwanne m ụwa siri ike ijenu ijanu selike elege m ụwa o Ano ekweme kedu ele onye ige m ụwa o ijanu selike kedu ele onye ige m ụwa o Ano ekweme
nwanyị di ya nwere ego ịjụ onye kedu ka ọ dị ibo ya sị gị I love my darling I love my darling I love my darling I love my darling my darling loves me so no circumstances can change my mind mbosi ego ya agụ nwanyị akwala ya wee na n'ọnya bụ na ndị Awụsa azụgosi kwude ya zọ mata ya zọ kwude ya kali mata ya gụtụ nwaba ha kaba aka dị ijọ nwoke si n'anya jọbọ ijọ nwaanyị si n'anya jọbọ ijọ nwoke si n'anya jọbọ ijọ nwaanyị si n'anya jọbọ maka na onye ọbụla asịrị na aka m dị ọcha ị na-aga gwa m onye aka ya dịzi oji n'ụwa ebele na ebele m ndị polisi ibu polisi meli ya ebele o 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 na mkpọrọba ọnụ a na-akpọ polisi akalịka onye dara iwu mana ọ dara iwu polisi jide onye dara iwu obido yaba police abeg I no go do again o abeg I go give you 1,000 abeg I go give you 3,000 abeg I go give you 5,000 police na lego asị na ba deli ngali oju na lego asị na bo police ajoka kedu ihe ka ga-ebu n'owe dị n'ụba o ijenu Ojanu seleke. Elegemu wa o. Ano wekweme. Kadolonyi gemu wa e. Ojanu seleke. Kadolonyi gemu wa o. Ano wekweme to. Onye na-enwere ego na-enwere uche n'ụwa onye ụbịam ọ na-azụ n'ụka chie nwanne m n'ụwa ka anyị na-eme Kennedy Wado Keke ọlụọma alụlụ na nọbụ ọlụzụlụ ọlụọma niile alụlụ na nọbụ Similo na Simone, Similo na Simosio, nwanne m Ilo na Simadelele. Wọ́pọ̀ pẹ̀lẹ́ ndị n'ọkụ, ndị na-elozi dị Wado Keke ilo, unu ya egbukwa ibu unu ji dị ebube, unu ya ebu ibu unu ji dị ebube n'elu ụwa. Obodo gbuwe nye ma ji wee dị ebube, ịma na ndị obodo ahụ aga. Samuel Nwobi kwuru sị o si na bụ chi na-emeze o si na bụ chi na-emeze onye chi nyere eze ọ bụla eze Nali beza nukomu Mata kwa chaka nolu Onyo mano ga delege mao
Photos Limited, Finance Transport Limited, Anus Petrochemical, Nigeria Limited, Everybody want ego, Vanessa Wanyama. Vanessa was a dear man, wow. One demon, what can you name? Mamma, we want to know. Anyway, I'm not Madame Jen. Ijo wako sinanya jobo, ijo wanyo sinanya jobo. Ona bukini zise logo na mbao. Onye na-eme mmadụ emela onwe ya mbao. Na-alụso na-egburu mmadụ na nkịtị. Onye ịbụlọ na-aga gburugburu iju onye osi na oji ọbọ ga-ana mana ibe na-agbazi ụmụ ụwa n'ime Naịjirịa onye ọbụ na chekiri onwe ịmarị ma nke isi emebi Naịjirịa o nwanne m na owe emebigo Madam Anna Chukudeke, but where we want your man, as a one your quality, madam. And that your mouth, but where we want your man, managing director on your man. Piruka Burodio, Ilusaba, Kiruka, Ilusabisha, Kiruka, Ibatendo. Managing director, Allied Hospital. Dr. Wanja, when you're there, man, mellow, we are man. Even men and go you want back home. When you want mellow, and I say, mellow, Ramonia, while I want to be. Because you know, God, oh, Ijanu, Seleke. Telejemu. Ano wekweme. Kedelanyi jemu we. Janu Seleke. Kedelanyi jemu wa. Ano wekweme ta. Chukwu Joseph Ndigwe Agụmba n'ọka nna
sịrị ndị Igbo ozu ezigbo ndị melụrụ na nwaanyị ọma ahụ ụzọ ka ndị Igbo n'ịga dị odo jiji n'ọmọ nwanne m na ọ ga-adịrị gị mma oyibo ego na iwe eze mma ntu magbulu enyi na Nsụka nnọọ meyọ na Nsụka na anyị jere mmiri ọ ga-adịrị gị mma ebe anyị jere mala ọnọdụ anyị si na-edu na London ọnọdụ anyị London bụ onye ọma nwanne ka eji esi eme akụ nwata onye agụlụ akụ dị ya bụ ụzọ n'ogidi nwanne m na ọ ga-adịrị gị mma kedụ m so ndị obi obi na onye m akụ nwata n'ogidi Moses ntụọ ya okoye ma amụlụ na mma na abatete anyị gbawa Chinedu Okonkwo Chief Protocol n'oyi na Anambra ọ ga-adịrị n'ụmụ ahụ dị n'ụwa ahụ nwanne m na ọ ga-adịrị n'ụmụ ahụ kedu maka Prince Emeka Kalu the Magic Finger onye ọma African DJ nwa mama ọ ga-adịrị gị mma dodo nyeji onye ọma onye ọma na ọ ga-adịrị gị mma ebe anyị ga-eme wee metụ ụwa mma maka na inwe ego n'ịnọ n'okwu iliju afọ n'ịnọ n'okwu ibulu ọnụ n'ịnọ n'okwu gbaja n'ime eto ga-eme ụwa wee dị ụwa mma kpọọ inyenu elege m ụwa kedu ele anyị ga-eme ụwa kedu ele anyị ga-eme ụwa oyime Chika Nwosu Nzada Shianoka Abobi Mudoye Onyoma Abogidi na ọ ga-adịrị gị mma Association Abuja nwanne m na ọ ga-adịrị gị mma ochedo nwa chi na-emelu ibe ochedo nwa chi na-emelụ oyimụ Ngozi okwu na iri mkpọ ọyọma ọ ga-adịrị gị mma unu ka anyị ga-eji egwu na Abuja anọ fọdịshọ bụ ebe a nọzikwa n'elu ụwa ogwu onye nwe ego nwee nwanne onye na-enwere ego na-enwere uche n'ụwa eme ụwa dum aka kenenu kenelu m ụba na-ese nwa amama ụba agolu ji bụ nwunye m
bagoluji bubunye nenu oyi mo banese mama ebe nuba na ono ga adelege ma iwe yi chukwu ezike ebube dike na nanka ezi oyi no ga adelege ma maka Christian chukwu ezugo nwasese onye ụmụ dị ọka tabụ n'ọka Chairman Director Yoga Holdings Nigeria Limited Rainbow Hotel n'ọka Black Technologies Yedi ki wo ma wayo ma ande mo no ga diri ki mo ejo aye mo no ga diri ki ma o ijenu seleka elege mo wa o no wa pa ma kedela ni ge mo wa o ijenu seleka kedela ni ge mo wa o no wa pa ma ya ma je ba o ijenu seleka ya ma je ba o no wa pa ma kedela ku se ma o Obi na wa melody amalo Ejonu malife Keneme jonu malife Ayi muchukwu di o Ayi muchukwu di ni gani e Iba yoka bo Ko wa badu kae onyoba o ebele waju omeka bu nanya na bagana dozu jiko kana yekede wanda mo no ga dele ge pa o ijenu